Ade Mandewo. Ndewo sir. Nwere ike ịkọtọrọ anya aha gị? Ama nwa apilo. Ekwuchite okwu ike no. Aha nwa apilo. Iwe onye ole? Ama onye mbere ụmụ ọmụmụ. Okay, anyị nụrụ na akpọ ndị nwere onye kpụgharịga gị. Akpọrọ gị ga polisi edite n'oge, akpọrọ gị ga polisi ebe dị, akpọrọ gị ga taga bezi edite n'oge. Nwere ike ịkọọla anyị ihe megenụ na onye wu onye? Onye ahụ ya wụ Donatus. Donatus onye? Ihe ekwere. Okay. Nwanne di m. Di m zụrụ ya. Ọma onye nna ya wụ di m azụọ ya. Gbapụta ya n'ụlọ ọgwụ zụọ ya. Di m ya rịhụ 11. Papa ya 11 ya fọ di m wụ last born. So di m ya nwụfọ naanị di m. Di m ya zụchaa ha arị ha atọ. Di m azụọ ya zụọ ụmụnne ya. Ruzie mgbe o topụtara mmanya asị ya bịa zuo oshi nga abụọ ofu ọ gara n'ụmụ agwụ ebe ụmụ ọmụ ji akpazi imi kpachazi imi di mere ala ji gbapụta ya mgbe obedi mmanya na-ebe akwa ya ga ha kwaje buo plant ebe ọzọ ọga m erekpa ala ji gbapụta ya then ihe nke kọrọ na o nwere ndị dị aware of it. Harry aware. Many people were aware. So, ya ru mgbe otopụtabe mmanya si di m n'oke ala na omeji ala nyeahụ na omeji ala nyeahụ ọga m si mba na ọgwụ nwa na ya ga-emeji ala ugbu na ya meji ala nye ya na ọ ga-ere ya. So ụmụnna dị abamana dị m si na omeji enye ahụ na ore eke hụ na ọ ga-abata na ke ya. So one man ọwụ ahụ onye hụ ndị ahụ gbagasịara mejie enye ya ofu Kristian iwu ọha ofu Levi emere nini ndị ka ọzọ ahụ nsọm anwụọna di m abịa lecha anya mejiekwa ala nye ya ala ahụ enyere ya ọrị 7 etige ka ehụ abụọ ahụ erele ya wụ 7 ya erecha ihe niile ọrịko refrut denu nga anyị bi di m ji ego zụọ ya onye ọ zụrụ ya wụ William Chigre. So ya bịa sị na ya chọrọ ịrụ ụlọ ya chọrọ ịrụ ụlọ obi port for long ya sị ya chọrọ ịrụ ụlọ ọga m agwa ya ọga m abịa wuru aka tinye ya n'ala anyị so mgbe olekọ ebe ọsọ ọ ga-arụ ụlọ na olekwe ebe ahụ nọ ya bịa bilie eche m isi onye nie ala ya. Ọ ndeke uke anyị. Okay, ke uke. Okay. Nna m ochie anyị niile. Okay, ala obi ya nọ na nke. Ala obi ya. O recha na ya no ke m na-agba gị ke m kugugbu na ala di m ji ego zụọ. Ole na ihe dị gị ji sie tụọrọ ya aka. Ole na o ji tụọrọ ya aka si ya lekwa ebe. Ọnụ nwanne no nga aha anyị dị iwu o ji egbuge m o ji amụgharịga m. Okay. Then di m enyi ile ya aka. Si mgbe o lekwa ebe. Ọ ga n'ụlọ ọrụ. Ya bilie mechaa ha bịa rịọ ma ha ji m si na dede ya nga ahụ ọ ga-abara n'ete o mee na ya ebere ọga m ajụ ya emechaa ọga m abịbịa ya abịa jee kpọọkwa ndị mmadụ ọga m si ya ga-enye ha ọga m abịakwa lekwa anya si nwanne titụbọọlụ ya kasa ya enyecha na ya nga agbenye ya were blọk gbusicha ihe niile m nwere onwe ka o gbufọrọ gbuchicha ihe m niile ma plantain ma unu na ma everything digọrị ndụ mgbe ihe emege mgbe o gbuchiga ihe eme di m bụ ndụ ya tụchicha ihe ndị were blọk tọọ ya mgbe ọ tụrụ ya blọk ya ebibie ọga m abịbịa rịama mgbe ọga m rịamara ụmụ m abịbịa kpọrọ ọga m lapọt ya nwa na ebe ahụ dagadede ya rịa oje hụ ụjọ oje hụ inyo di m abịa nwa abịa bụ oyi odi m mgbe ebe oyiri di m ọjụ nwa m otu mkpọrọ nwaanyị abịbịa na ndị nwaanyị isii abịbịa lichaa di m o ruo 1 week elili di m ya ebido drag manga ahụ so mgbe ọ dragịga ya anọ m na mkpe mgbe ahụ ya na-akpọgharị m na-egbuchi mma na-akpọgharị m na-egbuchi mma so emechaa ụmụnna dị abịa ji aka ha bịarutesi hụ na nga na-ekwuru sị aga eke ya eke n'ebe ha kpolite di m otu ọ na si Anthony na ha bịa nkwa ekegara ya ala na ahụ megekwa ka interest of peace ka udo chia ụmụnna dị tu Owere niile nọ oge meeting
ha yoshitacha bịa ma wayo otu a ịhụ na mma gị nwụọ na ụkwa nụ ya anụ ube nụ ya anụ osisi ọbụla nụ ya anụ na ogbuo ya na ọgba onye nwe hụrụ ya wụ mwa ka m bụrụ nkụ m ọgba ahụ m agwa ya ree datụ nkụ n'elu ma ụkwa m ịhụ ma everything ree ya n'elu 10,000 so mgbe o rere onye bịa kwụọ ya na-abịa bịa kwụọ ma ya ma bịakwute onye ahụ kpọma nwa m abịa anya bịa bushitacha dị nkụ anyị agwa ya si jee were ego onye iresịrị nkụ jee nara ha ya ego gị anyị ebushia nkụ ahụ dọka ya shi anyị then ka ha aga ha bịa agwa ya sị ịhụ na enyeghị gị ala ọ chọghị ire ya erekpe ha gwa ya sị na enyeghị gị ala fụ ire ya ere ụmụnna dị na ugbu a na-ewuzi tenant na enyeghị gị ala fụ ire ere ihe enye gị ewu fụ ịrụ ụlọ enyekwe na efe ịgbajapụ ha alachia ede ya n'akwụkwọ denye ya gbakwana sị ịhụ na oduwa na ibi ebi ya wu ụlọ aja na gị rụta ụlọ mgbe ọbụla ịrụtụrụ ụlọ kpara fee ebe hapụzie na ndị nwe ala ha no any renovation of the house ya na-eshi gị mmiri etinyekwara zinc ọhụrụ na ịplasta ya na everything ha gbacha ya etu ihe a gwara ya edere ya ede edere ya ede okay edere ya ede edere ya ede okay so mgbe a gwachara anyị ihe ya bido na-adịra gị na nwa m ọ ga-adịrị isi na nwa m ọ ga-adịrị isi na de ya ọrịa ala zụta nga si ya ikwu ihe mgbe o bụ ndụ ga-ele anya ọnwụọla so anyị na ya ahapụ so ihe ọbịa ya na-akpọ m na m rụrụ arụ ma m na ya kọm ya na-akpụ m ihe na m rụrụ arụ ya bịa wuru okpete tụchaa that side so mgbe ọ tụrụ ya okpete ahụ mgbe ịghọ sị na m rụrụ arụ nsị ya elu otu m ji rụọ mụ na ya na-eko so nwa ada nne m na-akabụ echi ọkaigbe bịa nye ya warning next time ọ kpọhara m ụdị ihe ahụ ya ga-akpọpụ ya ndị gọọmenti o ji ekozie bachaa ya ya eti muzie esi o na m na-akwuru sị anyị jere kpọ ndị haikila na-elekwa anya ya bịa wuru okpete tụchaa that place ya eru mgbe ọ bịa ya baa n'ụlọ njem ahịa kọsa m onye biznes njem ahịa ya eje kpọọ onye ụmụ obom ha echi hụkwanụ di m nyere ya ihe ahụ nwanne mmanya buru na mmanya dọkpara nne mmanya buru na mmanya were ọjị bịa kelee di m si na ọ gbalịana ya nwanne ya nwaanyị ala okay mgba ka anyị hapụ ikwujo ogologo okwu olee ihe polisi ịkpọgharị gị jiri bata ebe anyị chọrọ ihe m chọga n'ikwu so nwanne m ha bịa bachaa ya mba lepụkwa n'anya ya bịa were okpete tụchaa that side mgbe ọ tụchara okpete ahụ tọfete ebe kem to the extent akụrụ m pineapple ya efuru ya na site kem ya efuru ofoshia so mgbe ọ foshiri ya bịa were penụ plantain ka ihe gbupịasịa nwanne ya nwaanyị etiwele m egbe ohoho ụmụ nwaanyị abịa gbaa m arị kemgbe last year ahụ bụ ihe m ruo ugbu mechasị m kwụọla ha na meeting ha nọ ebe a so nwanne m abịa bacha mba ahụ lama ya bịa pịa m okpete ka ọ pịara m ikpeazụ onwe ihe m mere pịa m okpete so meje ụmụnna m n'ihu jekọtara na ya ụmụnna m anyị nọ ebe 5 o'clock ori ndị bịara jiri ya anyị ama so kemgbe ahụ ọwụ nwoke ọwụ nwaanyị anyị ama so anyị na-anụ eshighị ụmụnne ya nwanne nwaanyị abịa jiri si na ya jiri na nwanne m nwoke ya wụ nwa ada nne m na ọwụ hụ bịara kpụrụ nwanne ya nwaanyị na ọ bịara kpụrụ nwanne ya nwoke na ọ sị na ọ gwara ndị ebe ụlọ hụ ya wụ ndị ụlọ anyị na emere onye ọ gwara yịla ya nọ na klọb so ọ bịa ma ọkaigbe bịa kpụrụ nwanne ha nwoke datụ na ọ kparịrị m na-apịa m ihe na mmụọ bịa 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 kpụrụ mgbe ka m matara na ọwụ nwanne m nwoke ya wụcha ọwụ ya amahụ kemgbe ahụ hụ na-akpọgharị m na nwa m anụghịkwanụ n'ụlọ mgbe ihe eme akpọrọla nwa m jee orie mbe oke nwa m abịa wuru ihe mmadụ ichie datụ bandịrị ahụ mụ na ya otu ya eji nye anyị ya eji akpọla nwa m polisi n'oge mgbe ha bịakwa kpụrụ nwa m 1 seat bifo adịbịa kpụrụ jekwa m na nwa m ka akpọjekwara anyị orie mbe ana nwa m 40,000 na m 40,000 anyị apụta na nke plus kemgbe ụmụ akpọ ụcha nwa m anyị nụkwa akpọ anyị DPO akpọ anyị sị anyị bịa
for interview akụri mbede anyị eruola ebe ahụ eshikwa ebe ahụ kpọrọ ha anyị jeme Stacy IT ọgwụchana anyị eruola eshikpe IPO si IBIA from there anyị eruola ma akpachi isi m ga-eje eje wedding nwa m Sunday ga-eme 2 weeks m ga-eje eje ruo na police station nwa nwoke akpọ m si ajeme ka njikeme Thursday Friday anyị ga-eje ebe ana anụ m lekwe nwa nwoke akpọ m si ma ọ mee na mbịama na asị IPO chọrọ ka anyị ntabi anyị eruola eburuzie faịlị jeme Tiger Base ebe ka atọbara m anọrọ m ebe akpọjere m Thursday anọ m ebe ahụ Friday anọ m ebe ahụ Saturday ma mma nwa m otu ka m begidere gị hụ m gị sị ngakwa arịndụ so cha bụ ụtụtụ early morning ha kpọtezi anyị ndị nọsọ anyị ga-anwụ nga ahụ ha kpọtezi anyị si biko madam bịa nọkọ madam anyị aga m ka m ruru anụ m BMH n'ụlọ ọgwụ ihe m hụziri seshọn nwa m na Sundays wedding ha agazikwa ahụ ya before m ga-eru onye ebe 6 emechaa na wedding ụlọ okwe na agwara ya si emegharịkwara ya esi o megharịghị ya anụghị m ya ya eme ya plasta imi ya ya wa aja ya eme mpụọ ya plasta imi ya mpụọ ya plasta azụ ya dido ọ chọrọ ili mma ya nọrọ na 2 years ya plasta ma ebe front ma ajụ si ga-eme ya mewe ji onye plasta ka ya ibi na ọkụ ọwa ya ga ya nwa m ekpe mgbe o mechige ya mmiri shige ya ọ gwara ndị yutu ha bịa gba nwa m anụghị m ya nwa m agba m nsị ma ọ mee na m hapụ nọ ebe mmiri shige hụ ya ga-asị mmiri shime hụ bifo ya were ihe ezi nke chawara tutu ya mgbe o megepere plasta ahụ m na-ekpe hụ ofu onye bụ ụlọ anyị onye edutego Igbo si ya wuchi ka ha gara bịa kpeke nkwelu kwala sị ọ ga-eme ya sị ọ ga-eme ihe edere ọ dị mma ihe ahụ edere nwere dọkụmentị nke ije kwa anyị ji ya nya na onwe ya ọ saịnara asaịnị okweghụ jee were ya ọnụ ikpe ndị ahụ mana ndị obodo ekpebieli ya ịkwa ugbu a olee ihe ị chọrọ bikos taịm anyị arịla ihe a shop plasta ga ya saa ma gwa ya sị ọ ga-ekpe ka eze chief unyu ka esi ya chief ụlọ anyị ya eje na aka eze dupụta ndị ụmụazị ya gba ya omega isọ ya si ya nwa dị n'ihu jụọ ya ugboro abụọ ya si eze agba ya si na ihe ndị ụmụ ọmụmụ kpekpere na ọkwa nga ya nọ so ihe nụ nga ahụ ya ọrụ onye bịara buru ya na wotu mgbara gị azụ ka ọnụ ya ọwọlọbe ọlọ kemgbe ehụ kpe ka ọ yọrọ ya na-aja ezi ụmụnne ya ụmụaka nne ya na-ebugharịzi ga-akpagharị gị polisi ikwe ugbu nwa m jiri ebe nke mgbe echi ya were mkpa ha eburu ha faịlụ ebuje ebe n'ebe Tiger Base nwa gị nọ Tiger Base ugbu a ahịa ọ gịnị ahụ ya Darlington ya ekwere ihe na nchọpụta ya si ya ga-egbu m otu ya ji gbuo di m na m ga-agwụ n'ala ma mma nwa ene ha na-agba izu yịlụ nwanne ya wa na ha ga-egburila m nsogbu anọ ịnụ nsogbu ebe wulo anyị ji risiti ebe wulo nsogbu anọ ebe ebela human right ịnụ na anyị ga-eje Tiger Base kpọpụta nwa gị ịnụ na